Igbo amaka, n'ezie Igbo amaka. Asụsụ nne na nna ọ gaghị efu. Omenala eji mara anyị ọ gaghị efu. Igbo amaka, n'ezie Igbo amaka. Igbo amaka, n'ezie Igbo amaka. Asụsụ nne na nna ọ gaghị efu. Omenala eji mara anyị ọ gaghị efu. Igbo amaka, n'ezie Igbo amaka. Igbo amaka, n'ezie Igbo amaka. Asụsụ nne na nna ọ gaghị efu. Omenala eji mara anyị ọ gaghị efu. Igbo amaka, n'ezie Igbo amaka. Igbo amaka, n'ezie Igbo amaka. Asụsụ nne na nna ọ gaghị efu. Omenala eji mara anyị ọ gaghị efu. Igbo ndị ọma, ndeewonụ. Ụmụaka Igbo, ndeewo. Ọ bụ nwaada bụ Igugbe. Isiokwu anyị bụ asụsụ na omenala nne na nna anyị agaghị efu. N'ihe nkụzi nke taa, anyị ga-eleba anya ka esi eji mkpụrụ edemede Igbo emepụta mkpụrụ okwu na ahịrị okwu. Anyị chetara na mkpụrụ edemede Igbo dị 36. Anyị ga-eke ya ụzọ atọ ma kụzie nke mbụ n'ihe nkiri nke taa, kụzie ndị nke ọzọ n'ihe nkiri ndị nke na-abịanụ. Ọ dị mma, ka anyị gaa n'iru. A a ga-enweta mkpụrụ okwu ndị a na a. Aka, hand, anya, eye, ahịa, market, ada, first daughter, azụ, fish, akwụkwọ, book, na ọtụtụ ndị ọzọ. Anyị ga-eji otu n'ime okwu ndị a were mepụta ahịrịokwu. Aka, hand in English. Aka mmadụ dị abụọ. Human beings have two hands. Azụ, fish. Nne m na-eji azụ esi ofe. My mother use fish to cook. Ahịa, market. Taa bụ ahịa Afọ. Today is Afọ market. B. E nwere bute, bring, biko, please, bilie, stand, bata, enter, bịa, come. Biko bịa, please come. Bilie, stand. Bilie ka anyị malite njem anyị. Stand, let's continue our journey. Chi, a ga-enweta chi na chi, God. Chi na-edu, God leads. Chere, wait. Cheta, remember. Chawapụta, glow or to shine out. Chegharịa, repent. Iji ya mepụta ahịrịokwu. Chi anyị dị ndụ. Our God is alive. Chawapụta dịka ọnwa. Glow like a moon. Dị, a ga-enweta ya na deede, senior brother, dibịa, doctor, di, husband, depụta, write out, na ndị ọzọ. Iji ya mepụta ahịrịokwu. Nwaada ahụ bụ onye dibịa bekee. That lady is a medical doctor. Di. Di m bụ ezigbo mmadụ. My husband is a good person. Ee. Mkpụrụ okwu ndị a na-enweta na ee. Ezinụlọ, family. Efere, plate. Enyi, friend. Egwu, dance. Edemede, essay. Ewu, goat, na ọtụtụ ndị ọzọ. Iji ha were mepụta ahịrịokwu. Ezinụlọ anyị dị n'udo. Our family is in peace. Efere, plate. Anyị na-eji efere eri nri. We use plate to eat. Edemede, essay. Dee edemede gbasara ime obodo gị. Write an essay about your village. Fee. Fewe chi. Worship God. Felie. Fly off. Feda. Fly down. Fee aka. Shake hand. Fụnyụọ. Blow off. Gị. Gịnị. What. Gee ntị. Listen. Gị. You. Gawa. Go. Gọzie. Bless. Gosi. Show. Gee ntị nke ọma ka ị nwee ike ghọta ihe anyị na-ekwu. Listen carefully so that you will understand what we are saying. Gọzie, bless. Chukwu gọzie anyị niile. God bless us all. Gbịị. A ga-enweta mkpụrụ okwu ndị a na gbịị. Gbaa ọsọ, run. Gbaa mbọ, hustle or work hard. Gbaghara, forgive. Gburugburu, around. Iji ha mepụta ahịrịokwu. Gbaa ọsọ, run. Anyị niile na-agba ọsọ. We all are running. Gbaa mbọ, hustle or work hard. Anyị niile na-agba mbọ ka ihe dịrị anyị na mma. We all work hard to better our lives. Hị hị ghasaa scatter ghọta understand ghara ghasaa scatter Ihe niile ghasara kpamkpam. Everything was scattered. Ghọta understand. Anyị ghọtara nke ọma ihe ọ na-akọ. We understand very well everything she is saying. Gwịị Mkpụrụ okwu ndị a na-enweta na gwịị Gwa m Tell me. Gwa anyị aha gị. Tell us your name. Gwa anyị otu obi dị gị n'ụbọchị taa. Tell us how you feel today. A na-enwetakwa ya na gwogwogwongwo. Hị A ga-enweta mkpụrụ okwu ndị a na hị hapụ leave ha they or them họpụta select iji ha mepụta ahịrịokwu Ha niile bụ ndị obodo anyị. All of them are from my village. Họpụta nke kacha mma. Select the best. I A ga-enweta ha na mkpụrụ okwu ndị a: ise 5 in English, ikuku breeze, ike strength, isi head. Isiokwu topic Ihu ọma good luck. Iji ha mepụta ahịrịokwu. Ise 5. Mkpịsịrị aka mmadụ dị ise. Human beings have 5 fingers. Ihu ọma Good luck. Anyị nwere ihu ọma. We have good luck. Ọ dị mma, Igbo ndị ọma na-ege m ntị. Anyị ga-adọbiri ya ebe a n'ụbọchị taa ma kụzie ndị nke ọzọ n'ihe nkiri ndị nke ka na-abịanụ. Ụbọchị taa mara anyị niile mma. Ndewonụ.